ekesago ego luru nde naira 95 bụ nke ekesara obodo ili site n'aka ndị Anambra State Community and Social Development Agency ANCSDA. Nyabụ ego ekesara bụ iji wee kwalite obibi ndụ ha na inyekwara ha aka maka mkpamkpa COVID-19 iji wee fụ na ha kwudokwere onwe ha n'amụma nke akpọrọ Ancares. Nyabụ ihe mmemme ka emere na ngwụcha izu ụka bụ nke atụrụ anya na ọ ga-akwanye ngwongwo dịgasị iche iche nye ndị a. Obodo ndị a enyere ihe a gụnyere Atani, Mpụtụ, Enugu Otu, Aguleri, Ọmasị. Ndị ọzọ bụkwa Amaọkpala, Awa, Nzam, Igbariam, Abacha, Isulo, Ga-adị mma bụ otu enwere na Isulo. Ka anyị si na studio anyị kọọrọ gị akụkọ a n'ebe o zuru oke. Mgbe ha nọ na-enyegasị nyabụ ego ha ga-eji wee lụọ ọrụ ka onye ji ọkwa General Manager na Chief Executive Officer Anambra State Community and Social Development Agency bụ Maazị Chudimojekwu nọrọ ebe ahụ wee kọwapụta nyabụ ego dịka mgbazinye nke e nyere ha ka ha wee lụọ ihe ahụ a gwara ha ga-arụ n'obodo ha ma ọ bụkwara nke a ga-alụrụ ndị ọlụsị nke sitere na aka ndị World Bank akpọrọ World Bank Assisted Ancares Program. Maazị Mojekwu onye kwuru na Ancares bụ ụzọ ha si wee na-enyere ezinụlọ onweghị ka ọ ha aka wee nwekwa ike chekwado nke akpọrọ food security nakwazi mgbazinye a na-agbazinye ndị ogbenye nakwazi ndị ọlụsị ka ha wee nwee ike ịnagide ya bụ ihe nhịahụ COVID-19 butere nakwazi ụlọ ndị mmepụta ngwaahịa ndị ọzọ ka ọ sịrị na ọ ganyere n'amụma aka na-achị steeti ya bụ gọvanọ Chukwuma Soludo ji iji wee mee Anambra ka ọ bụrụ ebe kachasị mma obibi n'ala anyị bụ Naịjirịa. Mgbe ọ nọ na-akọwapụta na ndị obodo 10 anwalitere ya bụ amụma bụ ndị otu nke mbụ na ndị ọzọ ka ga-abịa ka Maazị Mojekwu nọrọ ebe anwa wee gbaa afọ ume na ọ bụrụ na ha lụọ anya bụ ọlụ etu esi wee dee anya n'akwụkwọ e nyere ha ga-eji wee lụọ anya ma lụchaa anya n'oge e kwuru ya na ha bịakwa wetakwa ihe ọzọ ha ga-arụ na ha ga-enyere ha ntụziaka etu a ga-esoro ya ma nyekwa ha ego ha ga-eji wee lụọ anya. N'okwu ya n'aha obodo niile ahụ agbazinyesịrị ya bụ ego ka onye ji ọkwa President General Isulo bụ Honorable Sam Oguagbaka nọrọ ebe ahụ wee kene gọvanọ Soludo maka ya bụ amụma ma kwekwazi nkwa na dịka ndị nnekọta anya na ndị na-agbaziri ha na ha agaghị eme ka ya bụ amụma gọọmenti wetara bụrụ ife ifele nyere ha ma ọ bụkwa bụrụ ife ifele nye obodo ha dịgasị iche iche. Na ntụnye nke ya ka Honorable Martins Nwambụ onye natara akwụkwọ ikike ego karịrị nde naira 61 n'aha obodo ya bụ Nzam dị na kansụl Anambra West si na ha ga-eji nyabụ ego wee gbapuo mmiri dosi anya n'ọnụtụ dịgasị iche iche ebe ndị mmadụ ga na-agbatị ya ma wekwazịara ya wee dozie ụlọ ebe ndị arụ ike ha na-ebi si na ya bụ amụma bụ nke ha nọrọ kwekọrịta mgbe a kpọrọ oku zuzugbe n'obodo ha. Site n'Ọka, abụ m Ebele Eze n'aha ụlọ mgbasa ozi ABS